Azumuyo. Wadi. Wana wagodu. Ka. Waka na bebe. Waka almost six. Yana almost six. Hide. Now we dey here. Infamous. Tripod maybe can maybe. Man, it was in the weekend, now we dey here. If we see a convoy, I need you ever to go to Ibele. I dey quite easy. Cast down. Yeri aba aya na akọ kabasi akọ aya apiri igokwa 3 points ka anyị si apili ya yete anyị lose no ofu match ndị mmadụ amapụta yete gị ama abi ndị mmadụ na-eche ka anyị na-win matches all the time na some people serve some people need the deliverance na nke Paul and nche Paul and nche hey. I can't stay without you. One more night, a million night. Egwu gum. Hey. I say one day get back to me or just one night. Ofu anya sisi so. Kamen gbazuo dị okay. Man, I will go and do no wow. How my guys na gabiga. You think? Yeah, one more night. Baby, give me one more night. A million more night. Cause I can't sleep without you. Alright. Hey, Usman Diallo, ka ife na-eme Uncle Prince ọnwụkwe Usman Diallo Nduka Nwankwo Chiboy Black na Golden Penny Anama Amaka Nduka Nwankwo Peter Eze ka ife na-eme nwana DGMU na yeteke ebe ana anyị ebidogo winning anyị anachiatago ndị che na nke anyị aga na taa oge ọ dịfa ka nke anyị ọ gaa n'oge aka anyị na-ebini united unite ogbu onye mgbasị ndụ na-agụ ya anyị emekigo peace yetego o nwere oge anyị na-ebu ọnụ maka na Man U lose match ọ na-ekpo asị urie nne eju ị na-aba o nwere oge olu anyị aghọta ife na-eme na kedu nke bụ nna ọ Naijiria na-egbu onwe m na biznes eme na England nna anyị afụka na mee na-agbala ego fadi ya na-efix match na-emefe delefa mụ anọla ebe a maka gị. Thank you Chiboy Black, NS Chimako, Devinson Eke mmadụ eke NS Chimako Kasdon Adama Amaka oke iriri ego ibutu ya abịakwụta iti ọga yetago toyini wiru ka ife na-eme n'Istanbul nwa ife mee bụ na ife anyị bịa n'anya si yetago Nene Sandra there are few things that I want us to look into. What is very very important, we will not overlook it. When we're news bụ na ọbịa anyị je tackle go to the news. Aga m ebido na onye si na mode jealous post anyị melụ gbasara onye melụ Nollywood, onye Nollywood actor o melụ the comment je kilisi efe okwu onye na-aṅụ afịa, onye na-eme film bido ṅụba afịa ṅụgide afịa ndị movie wee baa n'ọnya wee gwakwa ọman place kwe ọman on information
na-aba anụgokwa onye a from ime film for now anafa mgbe ife jikwuo ya maka na asọ onye na-aṅụ afịa na o nwere ike kịta bịa dupu ogo si gị na onwe muvi ọ na-achọ iproduce nketa nke echi onye na-aṅụ afịa nwere ka o si eme mana ife na-eme ụfọdụ ụmụ nwaanyị anyị as stupid as they can be ife niile fa na-atachi ya emotions wee gwafa nwaanyị gị nwa na-akọghị liva ilenuru afịa ị mara ife bụ afịa efube ndị na-aṅụ afịa fe mebaga gị ife before gị na onye na-aṅụ afịa bie n'ụlọ i regret ya ife iji mara onye a ị ga-ejesi abata efu na tv ga-amount ya na-ele ya were aṅụ afịa ịma ife bụ afịa eplesi onye ọbụla on notice adịkwa ama esi na m na-eme ya jealous gasị gịnị ọ ga-etu ha nnọọ kịta ọsị ya bụrụ na ị na-eme film na ọ ga-ebu the highest star you are not better than me ị na-eme your own si ebe a na-eri nri you are not feeding me ị na-efeed the world i solve the problem anyị nwere na Anambra ma na Nigeria kedu ibe mmeji si na dị better than me onye ahụ na nna jealous si na jealous na-aṅụ afịa ize jonki na ka jonki si dị better than me I want to know a jonki just na ọ na-eme film ị na-afịa na movie ka o ji wee dị better than me in which way ka o ji dị better than me ọ sị ya bụrụ na m na-eke ogiri na-ele ogiri ọ ga-enwe onye dị better than me because ị na-efeed m ana m agbanịta ife m na-eli ka ezi m eji asị na onye a dị better than me wee na-ejelos ya ijelos ya na nchọ ime film oge m chọrọ ime film agago ọ bụ etu a nọ kịta na-ekwu okwu ime film nchọ ime film njekwa back to Nollywood mbidokwa n'isi ọ bụrụ na ime film na-agụ m since m bata Naijiria abago kedu ebe m na-egburu oge nke ahụ m batara nje fix nye onwe m dị ozugbo register jebe auditions kpọba PM producers kpọbaba na phone onwe ọrụ nje ebe a atịba mebe 1 or 2 ịma na mụ na idili ya mụ achọrọ ime film because the storyline bụ rubbish yetago the storyline Nigerian movies bụ nonsense onwere ihe nji eme I better stand ọ bụrụ skit mee skit pass ya my own message ichi pik lia ya ọbụla nleta anya na my gain mme skit bụrụ $100 ka nletara ya $100 bụ ego one 100 kpa yetago 100,000 is enough wele ama na ofu skit mmelụ no efe mgbata anya is better na n'ime film akwụghị ego onive anyị na-akwụgharị ebe ni film ị ga-eje nọ 1 week nọ 5 days akwụọghị ego ọnụ mgbe ụfọdụ enye 1,900,000 before finishie ị ga-aṅụ ahịa 400 sọtụ 1 or 2 mee nyụọ anyụ na asịsta anyị bụ ụmụ nwaanyị chụọ nwaanyị goo akwa medisa ndị ego anyị tipịa ego a na-akwụ ya nwere ebe efuru ya come on go and sit down na m na-ejelos ya m nọkọta m na-ejelos jonki isi adọrọkwago mma ka ọ ya na-ejelos m na wow onye nwaanyị na-ejelos m abụrọ m ejonki ana m agba afịa ana enwe m ike ịgba afịa elego m afịa yes ele m afịa ma m etesiri ya for 1 day alọ na awe m otu agwa ngana m emego many things the worst thing eme epụta ị na-ezi okpurukpurukpurukpuru ele m afịa lee ya conscience m ajụ ya elezina ife I stop it yes I stop am ọ mmadụ ka ị na-enye ya ife ị na-eli ka ị na-enye mmadụ conscience m juru many things ọ bụ na m chọrọ ị na-eme wayo ọ gị ya aka m weta na aza ya aka m rie ọrụ enwere m ile eji asa mma asa nwaanyị onye ọcha narị ego ya niile saa nwoke onye ọcha narị ego ya mana the conscience obi ekwerọ m enwere many things m ga-emenwu mee ya ọfụma mana obi ekwerọ m ọ bụrụ onye mbụ so otu a nnọ kịta mmanya gụọ m ngochalụ na nke nọ na-akwatu since iyotego nkwatusie ya ọsọ m na nke a mbanye ọ nkwụ nke na-agụ m na-eri ebunya ka izu ọgụ na-ebu ọgwụ nke a nwa kampari nji wee gbazuo ebe agodons nke a bụ Jack Daniels onye ahụ akara m dị happy enwere nya varieties ife gụrụ m rie nya nzu ike onye a bụ the gain nwee n'ụwa ama mma m etipi echi kịta nọ my soul a na-emeri mmesi ife a kịta na otu mmesi ife a na nduru nwunye m na ayawa to God ayawa jeje gbagoro oringo anyasị anyị gbarisicha agbarie dị oke nchọ mgbala anị
ye tagwo nya dia na o sia tagwo chacha anya o sai na ụta ya tụọ dan ọ ya bụ na ị na-ebi ndụ ihe isra nna eme onye ndekere onye isra nna jealous anụmanụ ike nwụrụ anwụ ozu anyị finichie nke anyị batara nke Pastor Enenche mmadụ ewee sị na nwunye Enenche is bigger than me. The worst bụ na nwoke na-ekwu ya na nwaanyị na-etukwu a na anyụ mamịrị is bigger and higher than me. Higher in which way? Ka nghọta ka o si dị higher than me. Nwaanyị efụta kpoghe ọnụ si asị na mgbe ọ matara di ya bụ Paul Enenche na ihe o nwere bụ one pair of shoe and one pair of trouser. Ụmụ anụmanụ eriri eri I fix bịa n'ọmụ amamihe akpọrọ ya akpọ ụmụ ife part of speech ya ife omine oboife ọ ngị ya agwụ ya ya nwe ọmụ ihe ngị ya eje twist tie ya ka ọ wee bụrụ na mụ hetiri Christian nọ ya ka m ji agba ya mma as if nọọsọ Christians ka anyị na-ekwu okwu ebe a. Yesterday anyị kpụ gọvanọ n'ọnụ nya politicians ekwute nke ahụ ọ dịghị mma ekwute okwu anụmanụ na-eri ndị mmadụ ọrụ o webeghị iwe ọ bụrụ na dị against Christians. So politicians pụta kịta sị nwaanyị ji dị against politicians gịnị ka ị ga-ekwu? Eruo na nke fa ọ bụrụ do not judge, who made you a judge? Mana ọnụ gị aka iji aka condemn onye na-ezu ori, onye na-eme hookup condemn ya, onye na-egwu wayo condemn ya, eburuzie judge. Eruo na nke gị ị dị blind to truth and to justice. Ọ bụrụ don't judge, it's only God that will Chukwu kpọkwa agha ọkụ, Chukwu gbawa agha ọnụ anyị ji ekwu ya. Only God will judge. Judge what? Judge obi ebe a. Ndị ọcha debere court debe chief magistrate na chief judge na ndị otie ha enwe sense. Ife damage unu bụ Christianity nya damage unu ana mma na-agwa gị ya ruo echi esi na m na-agba ụnụ mgba nke a kwube ya na-ekwu ya na-ekwusi ike because I can mụ anya hapụ this criminality na-aga na be anyị ka ọ gaa like that. Ekwu esisi do not judge. Onye ga-agwazi ndị a na ihe a na-eme adọrọ m mana ịchọrọ ka agwa kidnapper na ihe ọ na-eme adọrọ nwaanyị ga-eji gwa kidnapper ọ gị ka o kidnapper na ka a jụrụ okezi ikpeazụ gbasara flyover jụba ndị Abia steeti ọ gbasara flyover ọ gbasara na ka ihe gbasara gị na kidnapping mana ịchọrọ ka ekwuo onye ịchọrọ ka ekwuo onye na mmadụ na-eme kidnapping, ịchọ ka ekwuo gbasara kidnapping mana ịchọ ka ekwuo okwu onye na-ekidnapụ pọket ndị mmadụ na-asaghị isi. Nekere Pastor Enenche ka isi na ka mmadụ mepere ọnụ ya si na mgbe a matara ya no one pair of shoe ka ọ na-eyi and one pair of trouser. Ịgwazi anyị how many pairs of pants o nwere? O nwere human being nọ n'ụwa nwere one pair of trouser? Enwere ya. O nwere one pair of trousers nwee one pair of shoe wee bịaghị di ekweta. Ị na-agwa ụmụ apa ụmụ idiọta ama n'isi elu maka ihi na ndị ụka maka na ndị ụka ụka ga-edestroy unu ncha niile forever. Destroy ya agụ maka na o destroy go your sense. I nwezi sense of reasoning. O nwere ofu pair of trouser ofu pair of shoe dekere mmadụ na-akọ ịbaka ọ bụ nọọsụ na one wrist watch ka o nwee one necklace but no one necklace no wrist watch ka di ya nwee. Yes, onye ọ na-ekwu ife papia dọbakwara ego o si ikwe from just average home no na papia ji ego. Papia bụ onye ama ama nekere onye ama ama ka esi na o nwere one pair of trouser ma o nwee ebe e nwere rekọd na ọkụ ụgbara ebe obi na ọkụ ụgbara gbalịsi ihe o ji wee biri. Unu na-asị asị si ga-ericha asị ụna nke anyị jidere unu achọ ka unu twistie ya ejideghi ebe a itwistie ya. Jizọs nwere ebe ọ sịrị asị etwistie ya ọ bụrụ holy lie. Ọ ya akwatu ụlọ nsọ ruo ya abalị ịtọ anya na-eche na abalị ịtọ asịzie na ihe o kwuru bụ na ọ nwụọ na oya ebini na abalị ịtọ o ruru abalị ịtọ obinie. Onye nwụrụ mbọsị Friday by 12 o'clock enye ya before 4 ofu anyasị ka ọ fụrụ bụ Friday fụ ọzọ bụ Saturday nke Saturday ahụ efu obinie na nke ezi emeri abalị ịtọ na na-asịgheri asị nwụrụ anwụ
ọ na-eje agbamụ ajụọ ya eje agbamụkwụ na ya na-eje ebe a mee provision for ndị na-eje ọ mesịkwa ọbịa dị ya ọ bụrụ asị ka ọ sị ọsịa nke ọ bụrụ holy lie Onowu Igbo si akịta sekpụta ya ka egbuo don't mind him. He's a hypocrite. He's a janjaweed. Nene nwaanyị sị na di ya bụ ofu trọza ka o nwee akpụ isi agụ ahụ na-ekere ofu onwe ya nwaanyị mmadụ si na ọka m mma kedu ihe ọ gbanitanwuru kedu afịa nwaanyị a gwakene m agụba na Naịjirịa a na-agụnye asị onye kedu ebe ị na-agụnye ya asị CEO gịnịnụ asị nwaanyị gbagidere mbọ na field a wee bụrụ gịnịnụ ebee ka afụrụ afịa o nwee onye mụ isi na ọka m mma mana ị nọ na chanel m si na nwaanyị aka m mma ọ ga isi adịrọgụ mma na you a fool ị mara ihe CNN mụ ama na CNN na-eme exist ọ CNN nkwụnye mụnwa akwụnye ọ TV ka anyị na-arọn onye oruru ojebe CNN oru gị tie nke aka CNN ese na onye ọ na-aka m mma asị gị oge menwe ife a na-eme o bido nwu chọọchị nke ya ewepụ di ya uno ya nwa peki ka ọ gịnị ka a na-akpụ ya peki ka ọ paki ka ọ ma mebe akpọrọ ya akpọ unu a emere ya mama GO maka na di ya bụ dadi GO nya ka o ji wee bụrụ na ọkamụ mma asị gịnị o binye m ego mgbe m na-achị nụ nwaanyị kedu ife mmere o mere o ji wee kamụ mma njiri ka ọganaiz ya asọ ya kamụ mma nwaanyị ejiri eje gbaa nkwụ ya mee gie mụ bụ nwoke jiri gbaa nkwụ mee ego mmadụ esi na ọkamụ mma kwụ ọtọ nyụọ mamịrị ya nwa ya etukwu nyụọ kedu ebe o si kanụ m mma ka m chọrọ ịghọta o ji nwa eji m kedu ibe bụzi ihe ka m mma ụmụ anụmanụ na-eme kọmentị ikwu okwu asị gị na maka na ị na fight chọọchị onye bụ chọọchị ya onye bụrụ chọọchị ya chọọchị a na-akọrọ onye bụ chọọchị ụlọ ebe a na-eri ndị mmadụ ọrụ na-ezu ndị mmadụ ohi onye ka ị ya na-agbagharị ịma ihe bụ ohi ịma ihe bụ na na-ezu ndị mmadụ ori dị ya ọ gbaghara eme kọlụ ka anyị kọwara ụka esi ezu ndị mmadụ ori house of thieves, den of robbers, den of criminals, den of thieves. Ndị na-adara ndị mmadụ saa ha brain ndị wayo 419 bụ Naijiria bụ kọntrị na-arụ ọrụ akpụkọsigo ihe niile atụ ha ncha niile nga kedu ife ị na-edistọb ideology mmadụ na-agwa ya ife na-abụrụ ọrụ ife ị na-ịma na ọ bụrụ ọrụ ife ịma na ijiri evidence si na ọnya ame nka. So that's bringing us to ife anyị bịalụ today ọ brainwashing na melụ anyị ji wee bịa to this topic. I wanted to visit that particular video again. And this message tonight, na-aga n'ụsọ ụmụ nwanyị luzugolia luzu onye in toto. Ụmụ nwanyị na-enwe ezi thinking faculty. Ụmụ nwanyị bụ na dia ochenchera vuvu ada alụ ọrụ ọfụma. Bịa ndị a na-eme skit. Asụkwana m ọzọ ka unu were ya jee eme skit. Tụọ na ebe nkwu okwu na-ezuru ya jee eme skit. Criminals. So this woman, ụmụ nwanyị anyị, some enweghịzi ihe a na-aghọta. Nwaanyị megidere ihe in her lifetime, gbagharịgide chigharịgide ya na ụmụ nwoke a na-achịgharị udo ya anya na onwe nwoke dị mma na all men bụ scum, all men are cheaters. O megide wee ruo to the point na ofu nwoke ofu idiot ọ decide ka ya manage kuniri bịa nụrụ ya o wee dị ya ka ọ bụ maka na ọnụtana ya ka o ji ya echenji iwe na-eme gịnị a na-eme megide finally o mekwa ihe o ji bụrụkwa one of those scumbags ma before iwe gbapụ he cheated on you, he cheated ya ka iji wee gbapụ n'ụlọ. Mba agwakwa gị ya n'abalị efe bụ complete mugu, typical mugu. First of all,
anyị chọrọ na-ebu nwoke anyị adịrọ mma, anyị chi amụ n'aka na-akwụghalị ofu adị ezulu anyị. Yes, ọkwa ịma ka ebe na-agbaghalị ka ị nụọ dị zuo ike, chọọ ka nna gị nụba gị nọrọ na be nne gị, na anyị nchachi amụ n'aka na-akwụghalị. Enwere nke dị mma, birds of the same feather, ụmụ anụmanụ ọhịa anyị bụ. Yes, present anti, mana imegidere nụrụkwa anyị, ịma na-eji nwe anyị, ịzụtani anyị mmadụ. Onye na-azụtara mmadụ egosi na ịda agba mbọ, you are trying but you are trying na enwere isi, because ị mechara finally ife ị na-azụ efeluo. Etu a ka God unu ji ekecha mmadụ mee ebe niile. Ọ maa na mmadụ ọ kere ga-emecha feluo, mmadụ emechakwa feluo, ọ regret ya. So mana enwere ụmụ nwaanyị isi dị mma. Ọ mago na ụmụ nwoke a bụ etu a ka fadị ya, ka nji agbago na etu ị nọ. Worst thing ga-eme gị n'ụwa bụ na ịdị a prepared. Ife akụzili anyị na boy scout bụ be prepared, ya bụ moto anyị. Akụziela anyị na boys brigade sure and steadfast. If nke scout si go be prepared, onwere na ebe amere scout emere dịka nna atụ asị. Ụmụazị kịta amazikwana ife a na-ekwu aka na-eme scout na ndị otie. In our own days, anyị na-eme boy scout, boys brigade, girls guide, and girls brigade. Akụzi anyị na boy scout moto ya bụ be prepared. Oge ị ga-akwadobe n'etiti ndụ na anyị nọ n'ọnwụ. Iburu moto na-abanye n'ụzọ n'ụtụtụ si nwunye gị bye bye, ife ịmagokwa na ị nwere ike ịnata nwe ike na-anata na onye bu akpa ya wee na-eje South Africa, a na-efere ya bye bye. Ekwesịrị ọ na-asaịnụ akwụkwọ na enwekwa m ike ịnata nwe ike, ma nata na nne ya na nna ya were n'oge mụrụ obi. Nwoke anụnwa gị na ya na-amị ọnụ bụgo gentleman bụ nke anyị. Onye a ya emechi echi ghọọ Lucifer. Na Lucifer mechara ghọrọ Satan. Ịghọtago? Na ezigbo Man U na television n'elu. Lucifer, son of the morning. Lucifer bụ music director in the heavenly kingdom, mechara ghọọ Satan. Ka ọ ghọrọ Satan, o mere anyị na onye a na-ekwukọ ya na ya na-ekwukọkwa. Nke gị bụ ese ha na-ese na onye ka iyiri nna gị bi n'eluigwe ka iyi. Kedu onye iyiri? Morons everywhere. Ekwukwe enyi ha bịaba ịnụ ọgụ. It's na HIV is real. HIV dị real. Obi mgbawa dị real. HIV na obi mgbawa ke nke ka egbu ọsịsọ. HIV na obi mgbawa kedu nke na-egbu ọsịsọ? HIV ị ga-ebunwe ya dị ndụ dị healthy na-akwụgharịrị onwe ihe ma time ya eji ṅụọ ọgwụ ruo nke ịṅụ ọgwụ ị na-emere ihe o nwere oge o yeru ọpụ ọgụ na. Mana obi mgbawa ga-ese ndị gị na butuo ogu na ana mmụọ ozugbo. Esi m na HIV dị real. Ịmụ ya bụ heartache, ịmụ ife bụ panic attack, ịmụ ife bụ heart attack. Ọ na-eme ọ dị nke a bụ the major one ị ga na-eche. So ịnụta dị wee n'oge mee ka peace. Ada anụ dị out of love na ya na-eme ụmụ nwaanyị kịta. Ha amaghị ihe, onwe onye azụrụ azụ n'ime ha. You don't get married out of love. Love bụ for relationship. Love ada abịa na marriage. Ihe a na-consider na marriage bụ partnership. Onye gị na ya nwere ike ire ezigbo family maka ịdị ọta nwere ike inwu echi. Ọnwụ echi gị nwa nọrọ continue na-eme ihe, gị nwa nwere ike inwu echi ya nwa continue. Ọ gambling ka a na-agba. Dị na-anọ bụ gambling. Anything can happen. Onwe ahụ nke eji aka gị nwa bụ nwaanyị sef. Many things na-emekwa mgbe ụfọdụ onye ụka eje ṅụọ alụsị. 60% ụmụ nwaanyị nọ na Nigeria na some of them agbasagoro nwoke ọzọ ọkpa. Kechikwe nọrọ na o nwere ike ọ nọ na tight corner that moment o decide ya na ya ga-atachalụ ọ tachalụkwa kpakwa nke ka njọ na-etachachaziri na-emezi ya ka ọ dị too obvious. Ihe tego maka ụfọdụ ụmụ nwaanyị na-ezuzu ezu iri ha anaghị once ha eluzu onye mgbe ọbụla ọ na-akpọgo na fon, mgbe ọbụla ọ na-atacha eze ọfụghị ozuzube. Mana onwe ndị rikwere ihe o riri kpaa afụkwaghị na-eghere agha anya. Mana ya ghọtago witin ya nwakwa ọ makwa ife atị mana ọ ya akpachie. Mana ngị nwa idiot ị ga-emegidekwa oje emebe ya anya ọkụ na-ewuri eye
ka m na-agwa gị na iriri ya omena iriri ya iriri kpaa debe ahụ na onwe ya dị bikos ịma ka o si dịrị owe rie konji bụ bastard. O nwere ọnọdụ a na-anọ mgbe ụfọdụ ọwara ntị a na-aga esuchalụ mgbe ụfọdụ n'okpuru steepụ mgbe ụfọdụ n'ụsọ ọfịa akụ striti a na-agbagide ya agbagide na arụ aja mmechalị ya ọ na-egbu oge ka mmadụ tụjụ nata ife dị na ngada ife esika ebe a kọntrolu ọrụ ibe a bụ sansin ha sansin nwanne m sansin obi agbawala m etu a ka ezigbo sansin nwanne anyị ihe dị na ngada o wee gbuo okpuone nwoke na ife ị na-enenu sansin ego this guy tụrụ na dred ya ị na-ene ya nwoke na ife jebiruchalụta ayon kwechiri ime ọdọka ahụ ime ọsewa emegide nwaanyị nwoke nweta mmụọ agha isi ebe Delilah na-ama sansi isi gbagidie mozupulu da Delilah n'ọnụ Delilah wee tachie hey sansi na ebe sansi na n'ebe ana Delilah ekwejiri Delilah anweghị ọya eme ka ekisi efil ma ọ na na-ata nwa mozupulu jide na mozupulu omego n'elu ife omenugogo ọ bụrụ omego hapụ ụmụ anyị na ọf mik onwe ụmụazị nọ ebe a anyị na-ekwufe a na-amụta nwanne mozupulu omego ebe ị na-ata nwa bifo ọ nwere ka mozupulu ga-esi nwa ohu n'elu ọrụ nwanne ọ bịara n'isi o kwechiri ihu nke nwere kpọọ nkụ ịpịa anya ka ọ kpọrọ ikekwe ọ bụ na nke nwaanyị na-achọzi ịnyụ mgbe a mbọsị ahụ ka ị ya ahụ ọgụ gba nke nwa na-azọ ndụ abụzi ụmụ nwaanyị alaba bụ igbu o buru ọrụ afọ chi gị imi ha mazi ebe isi azụ onwe gị oyi ga ikutegodu nke bụ ụzụ ka ị matuo amatu ife ebe mmadụ na-ekwe ọnwụ n'aka ọnwụ ekwechiri gị n'ihu ị na-azọ ndụ ya ma agụgbaghị ọ na-eti ewo ọfrala n'afọ jugu ọnụ ma imi nne ma ala anaghị ka isi mmadụ na-atọ o buru ya n'afọ jugu kpata ọba gị buru isi gị debe ya ma ị na-eme ka ikute ume mozupụ ji gị n'ọkpa ebe a ka ya afụ na ndụ a ke nwoke oru oge ịpịa ọkpọ ịpịa jaa ya ọnụ ma nke zọta onwe gị ọ na-agwa gị baby I thought you love me si ya love ugbu ego love ugbu ego love ị na-aka sansi nsi na ọ bụ oge amụbara n'ụlọ mgbe akwa mana akwa sansi mgbala akwa sansi mgbe akwa ịbịa n'akwa mbọsị ahụ mee na-echi elu n'ala anya na-akpọ Delilah wee gbuo nwanne anyị Delilah si n'ọnwa n'ọgụ ka a nyụọ ihe ụmụ nwaanyị abịakwa hapụ na ya nụrụ maka o si adị anyị konsidalụ anya konsida Delilah na ọnwụ gburu nwanne anyị ọ na-abịa ka asị ụmụ nwaanyị ngwa konsida anụ na nwoke jere tachalụ nwaanyị ogeji ome na scum is a cheater in fact I'm quitting this marriage I want divorce taa ịchọ divorce gbawa dọ ọ dị ka mee dochie na-edebe ahụ na ya chọrọ divorce ma o jeni ya jee chenji afia sisi akpọzikwana ya mee dochie jee weta afa nna ya ka ebidogodo ebe a ịdịchi obidogo omenwu nwa apa na-eme mkpọtụ ajọs na-eme mkpọtụ ka a na-esimpatize ndị na-amachalụ ịdị redi ịwa di a si n'iru ọrụ na ebe abụrụ ife m si daa akwụkwọ wichi onye na-ede akwụkwọ nwa mbọsị anụghị ede akwụkwọ ekwueli consider si na-echi iti on you iji eje saịnụ akwụkwọ na amụ anya aba n'otu ọzọ ala gbachie ego ntị dị ya nke iji bụrụ onye ịda anụ kpara akwa onye nwe ogbe akwa eburu anụmanụ ihe alagide ofu ịgba na ofu amụ anyị egbughị nwa ọsịsọ emeghị ka a na-ablọtụ gị ọp ị na-ablọtụ onwe gị down ndị mmadụ sef nna nna imagine
ala agbagharị ya ga divorce ya give divorce jee divorce gị nna gị ọmụ ya bụ divorce na ịda anụzi kpọọ ụmụnna adọsa onye ọbụla na-achọ divorce ka i wee nye gị ụlọ nye gị nka nye gị ediba redi ụmụ na-agụ agha asịrị ka ị na-akụ ka o nwee ife a na-akọ ka a na-eti ihu na news ka ị wee dịrị popular a na-ekwugheri etu a ka dọrọ akụnyere ha si wee dị popular akụgheri dọrọ akụnyere furu mbọsị ọ dọrọ agịrị di ya nwoke anụnwa di ya bụ Chike akụnyere ọ dịghị ka ọrọ nwoke ibe anyị nwoke ma nwoke ibie ịghọta mgbe bifo nwoke anwụ ịdeni ya na life juru ya arụ ọ dị ndụ na-ekusi ume ike ọfanwa bụ ndị ma importance of ife a na-agwa gị ọ karịa gị tie mkpu ọdịkata ịtachala ife ọdịkata ịpụta n'ọgbọ hey ịmasịkwa na ọ dịrị izi o life no easy brother o ịmasịkwa na ọ dịrị izi o ndị anụnwa ga-edufu gị nwụọ gị bụ nwoke na-ege ntị anyị cha bụ nwoke we want to save ọ ga-edịrọ ndụ family gị aghasakwa na-ezuzugharị ịmapụta ebe a na-ekwu ụdị okwu ije ka ị bụrụ ezigbo mmadụ anyị cha bụ ndị ọjọọ ndị nna anyị ha nke ka ha nwee sens nene sens gị nene nke ha ha many years ka ị dị ịcha n'isi awọ ha many years ka ị nọ stress juru gị ahụ na ndị nna gị fa de stress wee ruo 150 years 120 100 na-ego taa ka ị nọ onye ahụ nọ 120 jee cheki ya profile ya chief na-ege ntị chief Njọkụ Olisama age 123 years wives 4 wives children 45 children ọnwụ at the age of 123 mgbe a na nke kịta name Silva Dennis nke ndị ọcha Silva Dennis wife 1 kids 2 age 39 gone reason for death obi mgbawa nke ni reason for death old age na-eme onwe ha this stupid generation ebe ị na-eme ka imeta nwaanyị ịma na-emeta ọra na o nwere ife ị ga-eme ya ka imeta ya mma ịkpụnye ya amụ anụ ọnụ chiri mkpụrụ amụ ụgha ya na ngada you are still a cheater nwaanyị gịnị ya ji nọrọ ebe na-ene anya na TV kedu ihe gịnị ya ji nọrọ ebe na-ene anya na TV azakwana kọl ma ndị biznes o ma lọya o ma landlord o ma associate si akpọrọ ahụ na fon ka gịnị a nọrọ ebe a ka isi ya akpata ihe unu ya eri na aka m aghọta a nọrọ na-achịkasị a na-akpa nkata ọ na-akọrọ gị etu ya nwa si eje ana akụkọ ya ka aya na-akọ akọtakwara nke gị ihe a ka aya na-akọ today hey you don't know what happened today akọcha nke a akọcha agbapụ eje kụwa akwa mee indomi erie ṅụọ juice edinekwa ana akọwa akwa eweta milk akpọ anya na-aṅụ ma yugot a na-amị anọbiri ikwe ele anya ịlasịkwa anya anụrụ na-akpa nkata etu o nwere ihe ọzọ anya na-alụ from week to week emere na-ebiana iwe nwa anwa sị mba ka ije gbaa mbọ ọ maka o si eme ọtụgorozie na-ene maka ọpụpụ ị na-apụ ịpụ ebe na nwaanyị ọzọ ene ya ana na-apụ make ya sure na iyi ezigbo akwa afọ ga na-apụta edozini ya emena puchọp hapịa na obi gị pụta kịta inwe mọzụ ụmụ nwaanyị achụọ gị achụọ isi aka ije kpọọ akpụrụ ya hapị ona onye ka ị na-akpụrụ ya onye ka ị na-akpụrụ ya laikiri m etu ọ dị buru ona ịdị ndụ na-eru ahụhụ ị na-aghọ ikpo afịfịa ihe emegide one day dị useless ịdị ha na useless nyanwa abịa yo look at you, are you even a man? Look at you. Oh, is it because I considered you? Is it because I considered you? Look at you. Look at me. So all these things, ụmụazị ha si na generation of Jezebel wherever you want.
oge a ka ị ya nwa na onye hukọp ka ọ bụ ka m na-agwa gị ebe ewelu adịjụ elonga ewe n'iwe nwanne amanna son go na watch ị ya na-akụziri ihe dị aṅa ka ọ were n'oge na-akwadobe onwe ya na egwu a na-agba ebe a na-eje eteka a na-atara mgbọrọgwụ a na-atara akpụ ha na-atara mgbọrọgwụ n'ọkwa gwara ụmụ ya ha mechaa ya ata nke m leta fọ ị na-enye ya lekchọ a na-enye ya na ife m na-ekwu bụ onye ọbụla ma obi welu n'oge build moral na anything can happen at any time. Na digu shitri abụrụ criteria ị ga-eji ga emebe mkpọtụ divorce ya ka iji wee necha home i build for 10 years i wee tichaa akị kwọọla ọkụkọ akị naba ijezi rentịrị ụlọ ibiri di ga-akpọbatazie nwaanyị ọzọ nwaanyị ahụ mgbe ị na-anakọrọgogo ụmụ na-abịa ịmụtara ụmụ ịtọ ịnọ ịmụtara ha nọrọ mgbe ha na-anọ wito nwaanyị a 2 months 3 months akpọbịa anti ga ebirigo obi na-ebirigo nwaanyị abụrụ ezigbo mmadụ na-eneta ha ọfụma ka ụlọ ọbagodi ya nke nwere nọrọ na-ekwugheri na-akpọzi ụmụgo na fon ma ejebe fight custody nwoke na-amara ihe na-ekwu okwu fight custody eche ịkpọ bịa kpọkọrọ ụmụazị a kpọrọ ha ịkpọrọ o replace ihe overnight nwoke adịghịkwa attached to ụmụ nonsense unu na-eme nwoke adịrị attached to it ọ nwaanyị dị so attached to children ibe bụ eziokwu ka m na-agwa gị ụmụ nwoke anyị adịrọ too attached to ụmụazị ya ka nwoke eji pụọ n'otu mgbe a jụrụ ese ụmụazị asef mgbe o ji natara abalị mana nwaanyị a ga-anọ 5 minutes without nwa ya ịghọtago this is that the best way of life enweghị any best way maka life enye ahụ guarantee of 100% enjoyment etu isi build ya ka ọ ga-adị and ebe ahụ ibuild isi enwe joy ebe ahụ ka ị ga-esi nwe problem ebe ahụ iburu obi gị niile tii joy adị ya ebe ahụ ka problem gị ga-ebido osisi dị mma ka a na-atụ iche ebe ahụ joy gị dị ka problem gị dị ebe ahụ ka temptation gị dị and temptation ahụ bụ etu isi handle ya ga-determine your future joy. If you don't handle it well, it will show down. So it's a game of onye ọbụla the two people involved ịda akpa ka onwe ka o si dị consider na nwoke ị na-eroast kịta o nwere ike iroast ya echi nke ga dị worst. O nwere ike echi nke ga dị worst. Oge a gịnị ka ị ga-eme? Problem your fellow man nwere ị na-awọchi ka o si handle ị na-aba hey okay na nwoke m not very stupid, imagine this imagine that, cool down. Enwere ike echi problem nke ya ga-abịa in a different form ka anyị fụkwa ka isi ya handle ya iya handle kwa ya onye ọzọ dọrọ ndịkọ nọ si negodi nwoke ma na-esusugharị nekene ihe ọ na-eto onwe ya ule ọ maka moto 7 million naira ka ọ na-agba onwe ya na-anwụghị ya na-ete na ya na-akọgheri ebe a ejikwa wee tinye ego mee nka onye na-ekwu ọ dị ya ka ọ bụrụ ya nya ma onye mmadụ pụtasị to God ọ bụrụ na ọmụnwa nwere this issue ama nka mmesi solve ya ọ ga ime enwenata issue onye a nwe maka gị na enwe ofuchi kuloda na o nwere ụdị issue ị ga-enwe ọ ka a na-ekwu okwu ya ọlụ na-ekwu okwu ya ọlụ my stand bụ onye ọbụla baa n'ụlọ na ihe ya ọlụ nwere bụ ụdị problem ọ kwesịrị inwe ya ka problem nke ya ka o nwere ihe a na-asolve ya in his own way. O nwere ike kịta ọ na-agbawe ya aka kuloda na wonde o metịkwa balance ya itu ị hapụrụ nke gị jee buru nke ya n'isi ibupụta nke gị kịta anyị afụ ka isi edilu wit nke gị. Some people bụ terminal disease ebe a ha nọ kịta ha jiri jee bute nwunye ha ma ha fụ ọnụ ha eji agwa nwunye ha na ya butere na ka o si butie o bukwie nọrọ na-akọjere mmadụ ọnụ na-eje osi ebe ha this and that nke obu ya nọrọ ya. Ụfọdụ butere disease jee na-akị ọya secretly ọchị ibu ya nwunye so nwunye ya kpaa ya aka kịta ọdebe ahụ ọ na-akọ akụkọ ọ na-etriti ya ọgwụ o ji etriti ya okwebe ewebata ya na bie ọ debe ya sọngwụ ya ọ na-eme ihe niile secretly efu ka o si handụrụ nke ya
oga the rich also cry. Onye ọbụla nwee ebe problem nke ya si abịa. Ụdị onye a nwere abụ ụdị ị ga-enwe. So ejere na-eme maka chi ọ bụ n'ọmụ na ka mmeti nna mmekwu ya ma ọ dịghị ha hapụ ihe na akọ na ọya abịa m ụdị ya abịa m na ọga ya no go come to you. You no go come. Hapụ na o nwere ụdị ya abịa. O nwere nke ya bụ ọchị bịa kịta na nke na-afụ nne di nya amamaghị na nwunye gị a na-enwe problem. Ị ga-ama ebe ị ga-eme ha na-acha gị isi ọkụ. Nne gị ka ị achụpụ ka nwunye gị ka ị achụpụ. Ha na-abụ cannot agree together. You know why? Ọnwụnwa nke gị obiri kịta. Ọ bụ na nne gị amụ ihe dị mma ma na nwunye gị amụ ihe dị mma. Mana ọ dịgo na ọ ga-adị is appointed unto man na ọ ga na-enwe problem. Ị na-asị na o nwekwana ihe dị n'ihe a. Nwaanyị nwunye gị hapụrụ mmadụ ka ọ nọrọ n'ihu moto. Ụfọdụ asị maka gịnị ka mmadụ ji ya nọ n'ihu moto o bichago ndị ya na nwunye gị kwesịrị na ebe a. Ụfọdụ asị kerifin na-eme na nwaanyị a na-anụ anụ ga-anọ n'iru moto. Nke asị mana nne nwaanyị a tara afụ sị hapịa ka enjoy kene. Gịnị ka nwaanyị a na-agbagharị nwaanyị amena ihe ezikọ o nwere ọnwụọ a na-abatụlụ ya afago ka a na-ebugharị afago everywhere. Ya enweghị ihe eme eme ịnekọta nne gị ihe send nne gị out. Ese okwu ihu moto ese okwu ihe dị n'ite ofe eseghị ihe dị n'ite ofe etu a ka ị ga-esi na-agbagharị ọ ka dị sure na isi na-agbaghụ ya isi a na-agbaghụ popcorn na bego isi a na-agbaghụ popcorn. Ọ bụ ego ka ị na-enwere ego dị. Kedu ihe nwunye gị chọrọ ka ihe ọ na-azụrụ moto ka igo nwunye gị moto ọzọ nwunye gị asịghị na enwe ya ji moto ọzọ eme nwaanyị mama gị ga-eji ya nọ n'iru ya a na-ekwu ya mma ga-ekwechiri ya n'ite ofe a na ihe a bụ nwa ya. Ị nọrọ dị ya nne gị ebido isi ite na be gị jego ite nne gị gote ite o sie nri nke ya bifo nwunye gị ya bụ inye gị nwunye nne gị apasị ya ajụ na ihe eri nke nne gị ihe ajụ na ajụ gịnị ka ị ga-eme ọ na-akpọ be gị this thing ga-eme gị ịdị confused inwe focus mgbe ọbụla akpọ na aga na fon ọ na-afịọ na be gị ihe ekwezi nata n'oge ya ebe na obi elu agha na ịma ama nne gị na nwunye gị amụghị n'onwe ha ọkụ isi a na-agbaghụ ya ihe a bụ ihe na-abịa nwoke ọbụla ọchị ịbịa ọbịa na different form. Ịkpọ igi nwoke nke a ka ị jụọ ọnya kedu ife ihe eme uche igi nwoke a bụ iri nwoke sị nne gị ọ na-eme gịnị gị send ya village onye nke a sị na-agbakwa ọnya nkịtị ya bụrụ nne nke ya send ya village ihe amaghị ị na-eme inwe problem. Ọ na-abịa in different ways. Sometimes ọ bụrụ nwa gịnị akpara nkata one night ijere ihe ire ya nwa ebido kpọba gị na phone for no reason. Ezi ya aza kedu ihe na-akpọrọ na onwe na just ka ọnụ onu gị ị blọkụọ nọmba ọ wụrụ ọzọ kpọgụ ọnwụnwa abịago obodo ọbịago ofu nwa ọkwa nkata ka akpara ime ya mgbado ihe ya oyi nothing mana mbosi ọbụla ife a na-akpọ nsogbu ụwa okugide kute saịdị gị okutego obodo okutego ọ bụ ihe a na-ejere n'ụka ekpe ekpere n'ọsọ otu ihe nọ ị ga-pozishọn onwe gị nya pozishọn your mind na one day na ife a ga-abịa ka ọ ga-abụ ọbịa ikulu olu ya down. Ọ ga-abịarịrị at some point in time you must come unless ọ niile ka ume. Ihe a bụ ihe mmadụ kwanyere gị n'ụwa gị butere ya maka na ụwa gị na-ebutere gị ihe ọma steady ka ọ na-ebute ihe ọma ka ọ na-prepare kwa negative one maka ha na-abụ na alụkọ ya ka Sọwọrịọ jikwu egwu si ụwa gị paghara gị vibut ị ga na ịpaghara ya onye ụwa gị paghara gị problem ị ga na ịpaghara ya onye ebela m akwa ụwa m lee ebela m akwa ụwa m lee ọ ga-akpaghara gị vibut ị na-aṅụrị paghara gị ihe ọma ị na-aṅụrị ọ ga-akpaghakwara gị problem ọ paghaziere gị problem onye ka ị na-apagharị ya ị ga-ama na eji ya ka nwaanyị si na ya bịara di bịalụ bụ ka ebi udo home di bịalụ bụ ka ebi udo home together ka ebi udo dị home. Ọ bụ na ebi udube dị home ofu onye fọk wa up ọ bụ ya ka eji destroy the home.
ada eme ife a marriage, ife abụọ relationship. Option dị na relationship bụ na ị nwere ike ọsọ gị laa ya nwoke sef, you know, send them or relationship. Mana nke a bụ marriage. Stage a bụ marriage. Ihe ịbịa bụ ka ị build ka ọ na-abụọ build for future. Ọ na-eweta ị na-eweta, ọ na-contribute ị na-contribute. O nwere ike ọ na-contribute monetarily, gị nwa na-contribute by ịnọ n'ụlọ na-ahazi everything ka efu na the home na-aga make sure na ụmụazị a dị oke. Gị na guide fa ọpụpụfa na mbatafa, ifefa na-eli, ifefa ga-eyi n'akwa, their problems ị na-afụ maka ya, nke arụ na-adịrọ. Ọ bụrụ nke ma ya nwa ga-eme sure na na-provide nri ụmụazị ya na-eli, na-provide shelter, provide everything ọbụla gị nwa ama na-provide together na-ebi ụdị ya nwa megidezie echi nwee problem. Mkpọ nwere ike ịkpọ ya, mkpọ na-akpọ nke ahụ mkpọ kpọziri ya maka na ọ were amụ sonye somewhere ka iji wee sị na home ị na-ebuild na taa ka ị ga-ebrek ya. You nwere sense, you don't have sense. Ị ga-ebrek ya na ị ga-ana ịnazie iwe chelụ. Ị ga-echebezi nwoke, ị ga-echelụzi nwoke dị ready ịnọ with you. Mkpọ ama na-akpọ maka ọ na-efe efe n'elu, ọbịa dị eru anị. Nke na-efe efe ichefuo na onye na-efe efe ga-enwekwe problem n'elu ahụ ọ na-efe. Onye na-akpụ naanị ga-enwe problem naanị. Nke nọ na mmiri bụ n'ime mmiri ka ọ ga-enwe problem. Azụ nọ na mmiri na-atụ ụjọ maka na ihe na-eri ya nọkwa na mmiri ahụ. Ama ka azụ ara na nke ga-eri ya nọkwa dị ya. Shark nọ na mmiri ahụ, whale nọ na ya, dolphin na ya, ndị nnukwu nọ dị ya. Ebe ị nọ ka ị ga-enwe problem. So ị chọọ nwoke mkpọkpọrọ ikịta ihe ị na-echezi bụ nke na-efe efe. Ọ ga-abịakwa eventually. Ọ felụ bịa gịnị a na-eme ya, one day nku ahụ ga-agbajikwe, ihe ga-eklip wing ya ga-eklip ya, o nwee problem on the way, ejụkwu ya maka ọfọkwana ejụkwu ya, ichebirikwe ọzọ. Na onye a na-akpọ Hulk Hogan na-agba mgba, ihe ọ dị kịta bụ 69 years. O ji ụmụ na-abụ, ofuke dị 35 years, nke ọzọ dị 32 years. Ihe ọ nụrụ na nwaanyị ọ nụrụ bụ nke ịtọ ka ọ na-anụ na ọ nụrụ ya eme wedding, mana ị na-elo ki nwaanyị ọ na-anụ na-abụ yoga ndị a na instructor na yoga ka ọ nụrụ. Nwaanyị a ji ụmụ na-abụ, nke ọzọ dị 16 years ka ọ gịnị, nke ọzọ dị 18 years. Efuru age ọ jiri nụọ ya na nwaanyị a matara onwe ha last year bụ 2022 yeba. O ruo kịta ọnụ ya ihe eje condemn ya ahụ. Nke a abụghị news. Ihe eje condemn ya, kedu ihe o ji wee divorce, kedu ihe o ji wee nụọ nwaanyị a na onwe ya. Ịjụ ya kedu ihe o ji wee jee nụọ onye a n'oyi fuli we n'ọnụ na nwaanyị na contribute to ịchụpụ nwaanyị a na-anụ ihe eje kwuo ya a na-abụ ego gị aja n'ọnụ, kuchie gị ọnụ. Ọ bụrụ ya ọ na-edochi ikpope ọnụ, ịkpọbịa ịkpọgide ya echi nwoke breki ịda anụ nwụọ. Nke aghọọ divorcee, ọ bụrụ single mother wee fụọ efe wee laba ọtụ. Ihe a na-agụ ya ka oche njike na-amụ na-eke ejiri ya 17 years. Opportunity abịara ka o fee enu. Ọ ihe ọ na-eche si kpọbana ya n'ọnụ. Akpọgide ya nwoke pụta echi mmanya na Third Mainland Bridge ya nwere nesi anya bụrụ odogwu ahụ si na ya bụ mmadụ ihe ị na-eme ọ na-epepe ụnụ eche ịkụ isi n'ala kụọ isi n'ala ebe ịma na-efe esi problem ebe ụwa ahụ nke gị debere gị nke ya ka ibu n'isi nwaanyị ọ gbasara gị. What is your business there? Nke gị a nwaanyị ji handle ya the way isi handle ya. Why? Nwaanyị jikara aza afa nna gị ka ọnụ na-enwe ancestral curse, change ya n'afa nna gị zaba afa ndị ọcha. Nwaanyị jika na-anata be nna gị gbafuo onu ka ọ na-enwe onye ọjọọ nọ na be nna gị. Osisi a dị na-ama be nna gị ji onye ọbụla naanị. Nwaanyị jika na-anata di ya. O ruo na nke onye ọzọ eme anya igwe sense too much bụrụ advisor na-enye nwere onwe ya advice. Business gị dị eme ọfụma,
ma ịma na onwere ga handle business ga ahụ rise ya ozugbo. Na common hookup ka ị na-eme, onwe ihe mechatara na hookup ifu ọnụ iji etiri onye megidere hookup nke ya meta odogwu dịka yọl. Ifuru ụdị odogwu dịka yọl na hookup ị na-eme ya ihe so gị, ị na-asọtọ ọnụ, ị na-achọ igwe onwe gị eziokwu na ọ bụ na yọl bịagodi na ya anụmanụ. Anyị fụrụ Regina Daniel na fim ọ mere, ọ sị ya nwa ya nwekwa ike try ya try, nwoke nugoro nwaanyị na-abụ in fact ya na focus na nke ozugbo kwuchara atị agba ya na Ned nwoke ka abụzi ya nke second or third wife no sixth wife. Nwe my sister nna agwa okwu na mgbede anwakwana anwa sị to God na ịma ya mere atị ihe a onye hapụ ya na ọ bịabe ekwukweni ya bịa ruo mgbe ọ bịa. Don't say it. Don't say it. Onye mmụbụ mmadụ na-anụ taa so na ndị ọ ṅụrụ iyi na ya anụ na-ata onye si na village m na ya anụ na-ata onye si na village m. Ọ maazị na village a ka nsi oge o ji ghọta nọ na village a ka nsi ọ dịgoro ya late. Ọ na-ajụ m, ọ sị na ya makwa na village dị ya nsị enweghị ihe furu na ngwa kịta ịmatazi nọ na village ya ka ihe na-eme ọ na-achị onwe ya ọchị. Onye abụdatị ekwuna na ihe ahịa eme na-ata na ahịa apịa na ọ bịabe. Achọkwa nọnsensị chelu na nọnsensị ya mbọsị ọbịa ị ga-achụ ya. Ụbọchị nọnsensị ya akwadotabịa o nwere ebe ị na-eje gị na ya ga-anọ. That girl ị na-aghụ aka, obere nwa ahụ ị na-aghụ aka, onwe onye mmanụ aka ahụ ị na-aghụ na-ana free. One day ka ị ya aghụ ya aka eweta ọkụ va anya na-aba ịtọ afụ ị ya asịwụzi aka atọghị n'iki ya ebe ahụ ị nọ ịkpọọ nke frizie iwe bido yọba biko before you know it agbaghịgo gị n'ọkụ. Ịfụ na ihe ahụ ejire na ị ga-ejekwa ya atọ. Ihe a yabara dị ndụ ka a yabara nwụọ. Adịzi na-ekwu ọ bụrụgo onwe ihe ị ga-eme. You no go do anything. Life na-agbanye fim okugide kute nke ọma ikuru ụbọchị okutekwa nke ọjọọ gịnị ya nọrọ. The worst bụ na-abụ nke ọjọọ abịazi ya ama how to handle it. Ị ga-ama that girl gburu atega ka afịa Chidimma ọ mana ọ end up like this. Ọkwa ọ na-emebu hookup na-ana ọ na-emebu na-ana mana on that very day the problem abịago ọ maazị how to handle it. Ihe niile aga ka o si ga ọ dị confused. Ị ma na o nwere nwa ọ ga-abụ ọ bụrụ onye nwere ike ọ bụghị na esi to God na ọ bụrụ na ọ gị nwa mgbe efu na nwoke anwụgo inwe opportunity pụọ na-eba moto n'ihi na head Tokotonu ịkrọsụọ Nigeria gbabaa Togo na onwe ya afụzighị again. Ihe a bụ ihe ya na-ekwu na after 10 years ịnata na obi gị nyanwa na onwe ya nwewe ike sometime ago ọnya gokwa ụdị isi ya mana ụbọchị ọbịa gbajuori ya ma what to do o jee nọrọ ebe ya na ume mmapụ confusion abịa maka o set ya dị confused. Nya kpata mgbe ụfọdụ ebe enwudoro onye ohi bụ ebe ị na-emere expect na a ga-enwudi ya ị na-asị nwaanyị na ọ agbafu ọ ya agbafu problem adịgo face ofi na face ya ejugo everywhere na onye ọbụla amazi ya. The guilty are always afraid. Ka ọ na-enụba dị oyibo before. He never come to you. If he come to you o nwekwa ihe ị ga-eme ya ka m ji agwa onye ọbụla hapụ na emotions build yourself na ịkwesị ịdị tough. Ya ka m ji wee welu the Spartan boy wee maalụ gị atụ for ndị gụrụ that story those years as day by day the Spartan boys. Ị ga-eji n'oge build that thing na-eche problem inwe ha na this mindset o nwere problem ọbụla ga-abịazi na amapụghị ume. Oge m nwere accident ama na mmada oge ahịa bido na-eme ihe burugo m n'obi na moto adakwa anụ kịta nkwuo na m ahịa anwụ decide ya already before na-eme
so take rosi m unawares oge o bidoro daba ada abụra ihe m na-echedebe mgbe ahụ bụ ihe nwekwara ihe ọbụla amapụtara ama m na-arụ ma pịtọba ma ayọ na-esukapụ m na-eme ebe mma dọji nkesi ọ na-ada nne ya glaasị ya ka o ji mechaa taim gbawapụ dị dọ pụtara onwe m ndị a ị ga-ebi uruchalụ nkesi ife a mee ịtọfu na onwe gị na-echi ya eche because ịma ka esi ya bịa ka m ka Jizọs sịrị na nobody knows the hour. Nobody knows the hour oge ji bịa na ọ ga-abịa ka onye ori. Your problems will come. And ịma ka o si ya abịa na ebe o si ya abịa. Ndị na-eme bunkering na-eme business bunkering ha je ha na mgbe ụfọdụ believe onye ego na ndị amị ya gị na hafụ n'ụzọ setụlụ ha on a very good day ya ndị amị eburu gị mụọ dị tanka ọkụ ịgbagha agbasa efu a ga-etigide ego ana mgbọsị ahụ eburu nwere ike mmanụ ahụ abụọ mmanụ ihe a bụ fuelu mmadụ ma onye natara mmadụ ego wee goo fuelu ahụ wee na-eme ya you go explain taya na the problem abịago bụ na ọbịago ọ ga-abịarịrị na ọ na-ịmazi afọ ma oge ji bịa sọm ụmụ nwaanyị mụsịrị ụmụ ya mara eji na-aga ọfụma ebe edebere ha problem ha bụ na ụmụazị ha na-amụta na ịmụọ nwa ga na-agba akwụna ị na-ajụ ebe ka nwa si mụta ya ka ọ na-efụba nwoke na-edina nwa ya o ji anya ya ọmụ ihe ọ na-eme ị na-asị na gịnị ka nwaanyị ma ihe ga-esi iti di ya down ka ihe a si mee gịnị mee ọ bụbụ ihe iyi ebute na soshal midia ya kọwagodoro gị ihe ọfụma na ịchọrọ ịghọta ya a na-ekwu ya kwugide anya mgbe ebe ekwudebere ya ọkwa ife ụmụ nwoke ka nwaanyị ka m nye gị secret unu nwa kwesịrị ịbụ a total manager ọkwa ifere any day cover the sins of your husband cover gị ọtọ ya ị ga-afụ ebe dị na Bible na the man bụrụ ụmụ ya ọnụ na nwa ya fụrụ ọtọ ya jee kpọọ nwanne ya ka eme caricature of the father any day ọbụla maka nwoke a dị ka eme ndị naked mgbe ahụ ọ default ọ bụrụ na ị nwere ike cover with this man will love you endlessly. Some men are prove no love, but he can never joke with you. I dey tell you, him and I am a love in our culture. Oh my, maybe I believe in you. In my head, daughter, I will do anything for you. I will do anything, girl, anything for you. I am Obazi Ifelot. Oh, do it to me one more time. I back, I know where maybe I love. I had maybe love. If I brought our team, we don't know it. You think I had love. Nwoke a ịkwabali ọlụ ife a na-asụ ya n'Igbo bụ kwabali ọlụ bụ fault ya ọrụsị a na-akpọ ya ọrụsị fault kwabali anya ngị mechi natali ya fault ya onya ka iji wee bụrụ ugegbe nwoke ji afụ ụzọ ngị bụ na nwoke a nwere ọnọ n'ilo na afụ nwoke a ka ọ na-eme ọfụma amalụ na ngị nwa nọ ngị na-etichi ya n'ihi na ọlụ na arụ dị ya mma oge nsi South Africa na tefa na ntarara etu aka ndị abatago m efuru ọnụ efukwu onye nwe efu na ọ na ọlụ gị ọ na-ede afịa efuru ọ na ọlụ ugegbe ịghọtago ịdị oke ọ nwaanyị a na-analụ kredit ụmụnne ya na-afụ ya fụ na ọ dị mma ha nwekwara ike ide eme anya ọkụ mana ha ama n'ihi na anwa so Chukwu na ndị bie ama akigo your reward dị dia na offsprings ịmụta ụmụazị afụ dị love na-eme exist fụ etu isi akọvalụ di fụ ka isi agba mbọ ụmụazị a tonite efu the reward na-eteta ụlọ achịrị ka ivenza wee meelụgo pa
papa ọma ka ọ gịnị kere agwa afọ ọma mbọsị mgbe ya mere ebe wee tụgide nne ya ọgọdọ ije n'obi nwaanyị ọnya bụ ọ bụghị ma nwa onye ga-enye ọ bụghị ma nwa onye ga-enye ọ bụghị ma nwa onye ga-enye m ụmụazị a ya bụ the fruit of your labor ụmụazị a afụfụ niile ịtalụ ndị nna anyị na nna anyị kọọlụ gụ ifefe mere overlook before their marriage got to ebe ọ nọ wee bụ tolerance na marriage ka that thing na-eme exist tolerance ndị pastors no go teach you this thing tolerance bụ na marriage ka ọ dị ị ga na tolerate ya maka na ọ dị mma ma ọ dị njọ nyanwa na-ezuzu ya mana ọ na-ezuzu ezu o nwere ike ọ bụrụ na after 10 years isi ajụọ ya oyi by force so ime na endure for 10 years after then your happiness for 2 months are covered those 10 years maka asịrị na ọnya na-elofu ofu ya after the rain comes the sunshine o zochakwa ọ ga-agbacha o megherigiri ya megheri ị na-ana ata afụfụ ihe a cross bụ ka ị na-ebu kwa Jizọs bụ cross buo cross nke gị ibu ya echited ya ka iji gbara na ana ebu a coward mugo ibu mumu yue mugo agba m na ibe life a ga-anọ bụ 1 hour and 1 hour ezugo anyị ga-ebidokwa the continuation of this video anyị ga-ebido ya now so ọ bụrụ na ịdị interested na this ife anyị na-eme ị ga-join kwa anyị back short or down I will come back with the same topic anyị ga-afụ isi ya so ka nkene gị for being here all this while. I want to end this program and I'm coming back because m ga-shock some women this night ndị nke gbapụrụ na their marriage ndị nke nọzi kịta na regret wee na-achọ ka fa drag ya other girls down unu ga-collect ya and n'abalị a ka anyị ga-correct ihe niile so you can join back. Thank you so much. Now Igbo eze ụmụ iyo